na-eje na kechi eze Chimeleze n'egwu ọmaka usoro na-eje gịnị na-emezi n'egwu onye a bụ talati ozigbo keme ọ ga-afụ na ya nwakọgoro nwakwa na mkwagoro moto ahụ na nke azụ ahịa ebe igi gbaga bụ ebe igi memụlụ ife taa ọrịa oru m ji mara obodo ọbama ngwanụ ka mmalụ mmesokwanụ nje ka anyị jebe be Chimelụ otu ọbụla ozi ọ bụrụ ego ihe nwere ife dị mma n'Imo steeti na nke eze Chimelụ Eze alụsị ego na Amerịka Nwachukwu kwụ n'aka n'Imo steeti na nke eze Chimelụ Eze alụsị ego na Amerịka Nwachukwu kwụ n'aka n'Imo steeti na nke eze Chimelụ Eze alụsị ego na Amerịka Nwachukwu kwụ n'aka ka anyị jebe n'egwu ọma n'Imo steeti ka anyị jebe n'egwu ọma n'ugwu taa nwanne m na nke Chimelụ Eze na nke Larry Philip Chukwumonyekwelodogwu na nya bụ eze Chimelụ Eze Nwachukwu kwụ n'aka onye ndị mozi na-agbalụ tọọchị odogwu alụsị ego n'ọba ma gbogbo alụsị ego na Amerịka Igbo anyị ka niile eti onye ọma eweli ya anyị gazie n'egwu ọma n'ugwu taa ma nyefuru Larry Philip Onyekwelu Chukwuma anyị ajụọ ndị Imo steeti ajụjụ anyị ajụọ ndị egwu ọma ajụjụ anyị ajụzie ndị ugwu taa ajụjụ maka na mmọnwụ nọ n'ebe mmadụ ka eji ama obodo mmadụ ka eji abụ obodo Larry Philip Onyekwelu alụsị ego na Amerịka eze Chimelụ Eze bụ odogwu okpotokpo nwa n'egwu ọma bịa ofu onye nji wee malụ obodo ofu onye nji malụ ugwu taa n'Imo steeti Nwachukwu kwụ n'aka Nwachukwu kwụ n'aka amụkpọli Nwachukwu kwụ n'aka Chukwu kwụli n'aka n'enu ụwa ife niile nọ ga-abụ welewele ije n'ụwa ga-adị mfe iru afịa ga-aga ọfụma n'elu anya efuzie n'aka Chukwu dị ya eze Chimelụ Eze golibe n'Osinachi maka na Osinachi abụrụ ọgwụ afịa bụ onye malụ ogolu nụrụ ka mmọnwụ n'ebe ọyọyọ n'Imo steeti na nke Chimelụ eze Chimelụ Eze alụsị ego na Amerịka Nwachukwu kwụ n'aka n'Imo steeti na nke Chimelụ eze Chimelụ Eze alụsị ego na Amerịka Nwachukwu kwụ n'aka alụsị ego na Amerịka Nwachukwu kwụ n'aka eze Chimelụ Eze Nwachukwu kwụ n'aka odogwu onye egwu ọma bịa Nwachukwu kwụ n'aka odogwu ọkwado ka na malụ mbem Nwachukwu kwụ n'aka alụsị ego Nwachukwu kwụ n'aka eze ọmọgọ Nwachukwu kwụ n'aka ojiego egwu ọgụ bịa ọkụ na-enye ife n'egwu ọma Olusago onye-nwe egwu n'ebe Nwachukwu kwụ n'aka ejebe n'egwu ọma n'ugwu taa n'Imo steeti maka na udo gachi na anyị lụzie n'egwu ọma na nke Larry Philip Onyekwelu Chukwumodogwu na nke Chimelụ Eze ịma na udo gachigide ịma
mana ọnwụ ga-adị nwanne m maka na eze Chimelumeze gbosulu ụmụ ogbenye na-egbu ọma gị malụ na ya bụ fada Krismas ye na ndị onyela aka na-egbu omerikakpa eze Chimelumeze ọkụ na-enye ife na-egbu ọma ofu onye tinyela ọkụ na-egbu ọma ọkwa na-enwu obodo na-egoli ọkwa nke imelia single handed aka iji wee gbogo ọkụ na-enye ife abatago na-egbu ọmọdogwu Olisado na-ekene eze Chimelumeze Larry Philip onye kwere odogwu ọgaranya kenezieli m ụlọlọ lọlọ Mrs. Catherine Chukwudubem Philip Okeke Nigadie ezi nwanyị na-edokọ Imanu di second na-egbu ọma onye ọma ọma mma nwanyị bịa ọdụkọ nọmba na-ekene nwunye Chimelumeze bilio asa nwanyị ife mekwana Olisado onye nwe egwe kena eze Chimelumeze kenezielu mụ mama afọ mụlụ ọmụmụ onye ọma afọ mụlụ egwu ọma Golden Son onye ọma lọlọ Mrs. Mabelu nwanyị izu Philip Okeke bịa Imanu kizizi na-egwu ọma nneọma mama biko golibe asịrị mama biko golibe mama golibe na nwanyị nọ na-eme ọfụma eze Chimelumeze bụ Golden Son nọọsị m kene iyo ifemenaghị ma ncha mama ịkasị achala n'isi awụọ n'elu ife dị ka nwanne ole n'ụwa na nwanne bụ ife dị ka nwanne ole n'ụwa na nwanne amaka ka nkene ụmụnne Chimelumeze ka nkene ụmụnne eze Chimelumeze ndị ọma na-ebi n'obodo ifemena Mrs. Tinyere Philip Okeke nwanyị ọma ifemena Mrs. Eunice nwanyị bife Philip Okeke ndị ọma na-ebi n'obodo ụmụnne Chimelumeze ụmụnne eze Chimelumeze na-egbu ọma unu ga-adị mmanwụ wegwu na-ekene ejebezie na-egbu ọma ailusekwudo Larry Philip Okeke eze Chimelumeze ka ndị na-akpọ onye ego na-egbu ọma ijebe na-egbu ọma ijebe na-egbu ọma n'Imo steeti na nke Chimelumeze eze Chimelumeze alụsị ego na Amerịka Nwachukwu bụ n'aka ijebe na-egbu ọma n'Imo steeti na nke Chimelumeze eze Chimelumeze alụsị ego na Amerịka Nwachukwu bụ n'aka alụsị ego na Amerịka Nwachukwu bụ n'aka Larry Philip Nwachukwu bụ n'aka oji ego egwu ọgwụ Nwachukwu bụ n'aka Olisado onye nwe egwu na-ebecha Nwachukwu bụ n'aka oji moto ebe ọgọ Nwachukwu bụ n'aka ego onye were ego n'Ọbama Nwachukwu bụ n'aka eze ọmụ Olugboku na-eyife eze Chimelumeze alụsị ego n'Ọbama odogwu Nwachukwu bụ n'aka Larry Philip onyekwelu Chukwu Okeke si mụ kene ndị ọya ya eze Chimelumeze si mụ kene ndị ọya ya ọ dịka mmadụ akarịa Femena Chief Judu Anwụka eziokwu bụ ndụ unu amakwa n'eziokwu bụ ndụ n'ụwa eziokwu bụ ndụ na-egwu ọmọdogwu ife eziokwu bụ ndụ odogwu dịga dị Chimelumeze na-ekene
mancha lọ́lọ́ mísìsì yọrí sí àwùká abadé ìjọ́jì abadé ìjọ́jì bìlíò nàmànà bàtà ní ìró jọ́jì mancha ọmọlẹ́jà nwunye dúdú ẹsẹ̀ tí mẹ́rù mẹ́sẹ̀ nẹ́kẹ̀ẹ́nù ìjọba na-egwu ọma ìjọba ife mena chifu Fred iwu dibịa nwanne dị mma chifu nwanne dị mma na-egwu ọma unu ama n'ụtọ ọga na nwanne maka na iwe nwanne nọdị elu kwanụ n'ọkpụkpụ eze chimerụ meze na-ekene eyinelo ife mena chifu si mmanụ eledobi onye bụla egbe onye onegwu ọma n'Ukwuta Imo steeti egwu ọma Ancient Kingdom abịa n'egwu ọma na anyị mali odogwu ịma edobie eze chimerụ meze na-ekene iyo n'ụwa ngwanụ ka ijebe n'egwu ọma n'Ukwuta anyị ga-eje n'egwu ọma n'Imo steeti eze chimerụ meze alụsị ego n'Amerika Nwachukwu kwụ n'aka alụsị ego n'Amerika Nwachukwu kwụ n'aka alụsị ego n'Obama bịa alụsị ego Texas Dallas Fort Worth Nwachukwu kwụ n'aka eze chimerụ meze Nwachukwu kwụ n'aka onye ego ka anyị na-akpọ Nwachukwu kwụ n'aka Larry Philip onye kwere Chukwuma Larry onye ego ego na-emeze ọkụ na-eyife ọkụ na-eyife ka isi n'egwu ọma Nwachukwu kwụ n'aka oji ego egbe ọgụ dogo nwe onye egwu ọma n'Ukwuta n'Imo onye egwu ọma Ancient Kingdom mmọnwụ nwekwa ekele moto na-eme ọgọ Olisado na-enwe egwu n'ebe Nwachukwu kwụ n'aka